power maka otu o si wasta mụ na gị ezinụlọ gị n'obodo anyị si na ya wee na-apụta ma obodo anyị na-achọ ịbanye. A lot of us bụ ndị ya anụ di si n'Enugu gaba Ebonyi, ma ọ si Ebonyi gbadataba Anambra, ma ọ si Anambra ya agbagote Imo steeti, ọ dipende. But ife anyị ma bụ na gịnị mee ebe a wee ebe anyị na-eme sure na ife gbasatara gị nwa na ezinụlọ gị na anyị kwupụtara ya otu o si wee dị, ịghọtago, ọkụ wee dịịrị gị mma, ka ị mara ife ị na-eme na-adịrọ mma, ka ị kwụsị ya, nke ị na-eme dịkwanụ mma, ka ị na-agakwa n'iru na-eme ya. Maka na otu a ka ụwa dị, a sị na one good turn deserves another, and what goes around comes around. Ọ bụrụ na inye mmadụ kindness, ụbọchị na-abịakwa a ga-emanyekwala gị n'iko ahụ. Ishi ka ịdị wicked, don't worry, ihe niile na-aga kịta until the day of reckoning. Mgbe ọ ga-eme, ọ ga-eme gị vam n'anya, ọ ga-adị gị egwu, ọ ga-adị gị ka fim. Because why? Ịtụwara anya ya. Tata iji maka housemaid, ndị housemaid ka iji maka fa wee bịa. Mpụ ndị a na-anyụzi ya bụ ụdị nsị ụmụaka a na-anyụzi n'ụbọchị nke taa. Adịrọ m sure na nsị aha ya ekwesịkwa mkpokote. Adịrọ m sure na ya bụ nsị a ga-ekwesịkwa mkpokọta, maka na ya bụ ife bụ ihe m amarọ ka o si wee bido. Amarọ m ka ya bụ uche si abatafa n'uche, then he decide ya to experiment it. Amarọ m ka ya bụ alụ ụmụaka a na-echeta n'isi ha si abata ha n'isi. Anyị amarọ na spiritual problem, amarọ m na spiritual attack, amarọ m na ọdịbọ adị ka ọnụ ọkafa bata ka ya bụ omume ajọ omume banyefa n'uche. Amarọ m ka o si eme ha. Ọnya ka anyị ji eweta ya ebe a n'ụbọchị nkịta, maka na ọzọ emegokwa. Anyị na-asị ọzọ eme na iya ọzọ a na-aga n'iru na-eme. Mana ihe ndị a ka m ma agwa gị mgbe m ma anachiete azụ, maka na enidi m ịzụchara obere afịa ndị ọsị ka m tụnye elu unu mpempe azụ. Ịghọtago, asị m ka m tụnye elu unu obere okwu ka m gwu na ebe m si apụta, ka ọ ya bụ ọ bụ na o nwe ka o si wee metụta gị, ka iche maa ya wee kpọọ mgbe m emepe phone line. Maka na ụmụaka ihe na-eme. Alright, so aga n'ebe ọbụla nna anachiete azụ. Mgbe nna chetara azụ, anyị emepezie phone line dịka otu okwu nso egwu unu kịta. Anyị emepe phone line ka anyị malụ ka o si na-adị na side gị, eme gị experience. Ọ bụ na o nwee ndị na-agabiga ya bụ ife kịta anụ a, anyị amala ife anyị nwee ike ịgwa ha. Nna anachiete azụ aga n'ebe ọbụla. Ndewo. Go 104.3 FM. Nwanne m nwoke, alatakwara m Enugu ụnya. Eleo, ịhụ m ihe m pụrụ ofe otu adịghị ma gị ka ọ dịrị doo. Ọganihu ga-adị ma mbe nle. Ashanle na-ekwo ekwo. Ndị Ashanle na-enwe aṅụrị. Ụmụ akwụkwọ na-amụta ihe ọfụma. Ihe nle na-aga ọfụma n'ụlọ ọgwụ. Mbe nle ga-adị m ihe ọma. Ọrụ obodo ga-anụ m aga ọsịsọ. Ndị ọrụ ugbo ga-anụ m ayọ. Azụmahịa ga-anụ m aga n'ihu. Mbe nle ihule, ị ga-anụ m ahụta ihe a na-arụ. Nwanne m nwoke, echi nle ga-anụ m nse. Nwanne, ana m agbakwago. Pita mba na-arụ ọrụ anyị na-afụtakwa ihe. Ama abịa jee wee anya m mma. Achọghị m ịnụ asa ọsọ na ntị. Achọrọ m iji ụkwụ m na-abụ oge ndị ahụ ma na-enye. Tụrụ kedu oke na ya bụ mgbanwe na ọganihu. Ọrụ mba na-arụ na-egosipụta ọganihu fụtara ihe. Anya niile na-akwụ a na-emetụkwa eka. Pita mba na-arụ ọrụ ya na-afụtakwa ihe mbe niile n'Enugu. Sonye n'ihe a na-eme na #mbadewalktheshow. After the reggae, play the blues. Make you do as I do. Enjoy yourself, baby boo. Every song came, Mr. Songs, and this is Volt 104.3 FM. I say stay here. You love me? Stay here. I love you too. Let's go. Volt 104.3 FM. The wise one once said, life may not be perfect. Your sense of humor can be.
laugh through the challenges, and you find strength. Volt 104.3 FM.
forever you. Akelele ukwu mame, ukwu alele ukwu mame, nwata misie. Alele ukwu mame, urudia. Alele ukwu maya marado, nwata misio. I am amarekwa the way you are yo baby yo mama mia you forever you. Ukwe, alele ukumaye, nwata misie. Alele ukumaye, urudia. Alele ukumaya marayo. Ababa. What should I say? Names. Hey, original, they don't know. But they marry Biaka votes 104.3 FM. Can you make him maluko si afiat keman nkebunke? Iwatago, anachitago mazina vote 104.3 FM. Oto kanswe nokwa live na YouTube na vote ODENIGBO, and also anokwam na Facebook. And then may make him malo that na no bossing keta. Ndị anyị ji maka fa wee bịa bụ ndị maid ajọ obi. Ndị maid ajọ obi. Anọkọtago m chekete n'eche nsị. Ọ pụtalụ na ndị a nwụrụ na enwe ike ijide fa n'ụwa na-eme ntụgharị na ihe ọbụla ha nyel ka ha ya ewelụkwa in the nearest future. Ha na-echezo na ha ya amụkwa ụmụ nke fa, and probably in the future na fa ga-enidkwe house help. Ọ pụtalụ na o nwere onye mee ka fa malụ na ife ọbụla gbagoro elu ga-emecha gbatụta anị. Ọ na o nwere onye mee ka fa malụ that the measure you give is the measure you receive. Ndị house help anụ a na-edukwa fa eje church and preach kwelu fa ka fa ghọta in the language, akụziere fa ya in the language they will understand. Maka na o nwere some certain things ọ ya bụ mfu otu a obi a na-agbawa m na-asị kedu ife na-emezi, kedu ka o si adị. Na o nwee ka ọ dị o nwee ka ọ dị, nke bụ eziokwu, o nwee ka ọ dị. Kedu ka house help ga-esi madam ya si anya jee suori ya, onye jee metere ya gari ka o rie. Ọ baruo na kitchen, amarọ m ọ na gari, aghọtara m nnọọ ka o si mee ya bụ gari, amarọ m na ọ gari oyi ka ọ na-esu wite ụkwụ ya naanị, were ụkwụ na-amashi the gari on the ground, were ụkwụ ya anụ ụkwụ ya ike ụkwụ ya wee dowe the gari na ana nkịtị on the floor wee na-amashi ya. Madam ya jide ya. O nwe onye nke a jide ofe ka ọ wụọ ma ofe nsala, o wee bụ na ọ nyụnye mamịrị, ọ mara na ọkwifu CCTV anụ a na-ekwu maka mgbe niile mmepekwe na alụ ije afịa otu a na-ahama maka CCTV. O nwere onye a na-akpọ Wine Press Trading Services Limited. Ọ nọ na shop 13 Ogui Road by police station dị n'Enugu, Ogui. Chere ka m bịa maka ihe a na-agbawa m obi. Unu amarọ, especially ndị a niile bụ unu tinyelu house help n'ụlọ. Unu amarọ the risk unu na-etake.
Shop ya dị na shop 13 New Power Plaza by Ogui Road Police Station. Ma ọ bụ na ị nọ na around Transekulu, ị nọ na Abakpa, ị nọ na Nike, wee na-ege m ntị, jee na shop ya dị na 13 Guzontal Plaza by St. Philip Bus Stop. Jee gote CCTV ọ bụ na nwee house help. Ọ bụ na gị na-ege m ntị nwere house help, mana ị nwere onye nwe house help, advice ya the person ya jewe na nke wine press nọ na shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, shop 13, or shop 13 Guzontal Plaza by St. Philip Bus Stop, Transekulu, ebe Noah's. Biko kenenu. A lot of things na-eme. Onye nke a bụ na ọ ya agba mama m ihe mere madam ya ji wee baa na kitchen, mana ka nya nwa ka o tinye isi na kitchen o wefu this girl ebe o ji ụkwụ na-esuri ya garị. Ihe gbata m n'uche bụ, is it that the child na na-agbasa that house help wicked? Is it that na the woman or the family the wicked to the girl? Or ike ọgwụgwụ mere o jiro wee chọta ikwe? At what time in the night ka eji wee zie ya ozi ya? But ihe a niile ka nọ na-eche nsị mana ọ pụtazi ọwa otu na mmadụ ga-adị wicked. Ọwa otu that na ị ga-enye mmadụ ibe gị poison. Onye nke ọzọ ejide CCTV mamịrị ka ọ na-anyụnye n'ime ofe. Mamịrị onyinye dị mamịrị tọnụọ tinye ya n'elu gas, gbanye the gas. A different, totally different household o. Ọ bụkwa ofu onye. Amarọ m ife na-eme. I don't aghọtarọ m ife na-eme, but I promise you ọbụna that is going on is not good. Ife ihe na-eme ọ dịrọ mma. Amarọ m na ndị house help anọ na this era bụ the period of payback. Amarọ m na just share wickedness. Amarọ m na onwe meeting ha nọ na ya ka group ha nọ ya, but ihe a na-agwa gị na-eme the same week, last week ka ihe a na-abụ me. And these two bụ nke ama, how much more ndị nke amarọ. And this video melu ndị mmadụ chete onwe house help m kwuvu maka ya sometime last year. Na nyusa set camera otu a na nyanwa ji aka ya set phone camera. Nwa ọ na-enodo anya wee na-anyụ ya nsị n'isi, nyụsacha ya dị nsị, kọta dị nsị na-enye ya n'ọnụ, nwa na-eri na-ebe. Mago na ụmụaka nwatakịrị na-eli nsị. Ọkwema ihe na-asị mmadụ rie nsị, ị na-akwụ ya si mmadụ actually practice ya. A small toddler. About the toddler, yeah, infant, because the child self, I don't show no rugo 8 months. Yeah, infant, so I don't show no rugo rubedi 1 year for a toddler. Ihe na-eme kịta, ọkwa ife ihe na-eme kịta. Anyị ga-ekwu maka ya mana mgbe nna chetegodula azụ. Mgbe nna chetela azụ, anyị akpa ya bụ nkata, mepezie phone line, nwee ike send yalụ m message na YouTube or Facebook anyị. Aga na ebe ọbụla nna na-cheta azụ ka nzụchara obere afịa. Ndewo. Join the family. 104.3 FM.
The wise one once said, life may not be perfect, but your sense of humor can be. Laugh through the challenges, and you find strength. Vote 104.3 FM. Alright, anachetago maazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ka isue nọnyelụ m kịta m ga-emepe phone line and of course ọ bụ na n'ife anyị na-ekwu maka ya bụ ihe ịma na ị ga-etinye nwa ọnụ na ya inwega experience inwere advice for ndị bụ na fa nọ na dis ọnọdụ maka anyị ekwuketego mụọ na onwe m asịgo find a way to do without a house help. Mana anyị na-echekwa anya ifu na ọ dịrọ possible ịghọtago ifu na ọ dịrọ possible o nwegokwa nwoke pụtakwa anụ si that na ọ chọrọ house help and nọọsụ nwunye ya resign ya n'ọrụ nwunye ya jụ resign ka o nwee ike nodo ụmụaka anya na ọ resign ya ụmụaka tocha ka o bidokwa ọrụ mana nwaanyị earns more than nke nwoke akwefu life dị dicey ọ bụ na ị bụrụ onye dị logical and ị dịghọ deliberate and you cannot sacrifice ezinụlọ gị ya ayasa especially na ezinụlọ ọbụla nwaanyị na aka enu nke nwoke ọ nwoke ka ya sị ya resign ya nọ n'ụlọ kuwe nwa but that is not ideal and n'ụwa anyị nọ na ya kịta isi nwaanyị ya bịa resign ya ka ọma nkwete ọ sịghị why not nke nwoke resign ọ dịzie ka nwoke na nwaanyị a na-ama aka. So it's finding a common ground. Isi ka ị chọọ house help now with the house help. Ịtụgharị azụ kedu ihe house help a na-eme with nwa gị? Kedu ihe ọ na-eme with nni gị? Kedu ihe ọ na-eme with a lot of things dị n'ezinụlọ gị? Kedu ndị ọ na-akpọbata? Kedu ebe ọ na-eje na ịnọghị ya? A lot of questions you need to consider. But at the end of the day, ọbịa ka eji emechakwa nwee ihe dịka CCTV. Ị nọrọ ebe ọbụla ị nọ ị na-amonite ife na-eme na be gị or ịbata na be gị ije na your control room ebe ọbụla CCTV play ihe melu within 7 hours or 9 hours or 10 hours ịnọhọn ịpụrụ apụ. And this kind of a thing emena ka your house help malụ na itinye CCTV so that ka o wepụta onwe ya ka o bupụta onwe ya ịmago ihe ọ na-eme ka o gosi gị who she really is. Because the truth is that ị ga-adịkwa ready ihe nkwe house help ya etinye CCTV dịkwa ready ị na-akpọta ya house help every eke market day. Because ị na-eche anya ọ bụrụ nke ezigbo mmadụ every eke market day ị ga na-akpọta house help and iche ekie ya ịmarụzie na ọnya ka alụ gị mma ka ọ gị nwa na onwe gị find the ground ma ka ị ga-esi manage your home by yourself. And another thing house help anụ ndị aghọtara ọ bụ that na onweghị onye bụ a rich man na-give up nwa ya as a house help. Most helpers a bụ ndị nne na nna fa na-ama mmenwulu anything, especially education and good clothes, even good house. So ị bịazie ebe mmadụ ị ga-adị humble cheta ebe i si abịa cheta ebe ikwesị ebe i si apụta ebe i si wee bịa ebe ị bịalụ ịnọnyelụ mmadụ help ya with house chores, free house, free food, free water, free light, eswama ị dị akwụ ụgwọ ya ihe mebie n'ụlọ you're not the one that repair, free clothing. There's something as little as kindness ofiaga arụ omume the kind to onye gị na ya na-emekọ ihe
the kind to your madam, the kind to the kids, ụmụaka madam gị, the kind to everybody nọ gị n'akụkụ. Ọma nkwe gị omume. Meanwhile, emechakwa ihe a niile, a na-ewenekwa alụ ndị be unu. O nwere ike anọkọtakwa the household, echetakwa your family. Household, echeta your mom. O nwere ike ọ bụ na with all these free things, a ka na-akwụkwa gị 30,000 ma 40,000 naira. O nwekwa ihe iji eme na ọ bụ na ịbụ onye isi kpakọrọ ọnụ. Ọ bụ na parents gị ka a na-akwụ dị ụgwọ ka e were ya wee na-enodo ụmụ nwanne gị ndị nke nọ n'ụlọ. Then ihe dịzị ka ịdị kind, ịdị careful with your madam, ụdị ihe a na-ịdị intentional with the family. Emejọ nafa, ọma nkwe gị omume. Asị gị saa moto, mba. Asị gị jee ozi, mba. Asị gị sụọ akwa, problem. So kezi ihe ị na-eme? Keduzi ihe ị na-eme? Ihe ị na-eme bụ ezi ego ozi. Kwado nwaanyị a, ozigo m. Ọ bụrụ nwa ya kịta oyi ezi anya. Nwa ya bụ nwa ya, gị nwa bụ gị nwa. Take it or leave it. And mgbe ị aghọta ihe a ka ị ga-enwe peace of mind. Ọ ga-etreat gị. Ị mara dị self na nyanwa na-emelu gị efevo by even training you. Ọ na-emebisi ụmụ ya. Ọ na the future ka ị ga-aghọta. Because me too. Mma m treat m ka house help. O mecheche m self asị m dee composition about my mother. Ndekete de na that my mother is wicked. Mana ifu mụ na ya replica m. Nke abụrụ nke na onwere onye iyi. Eyi m mma m yi ma eyi m. In fact, the woman na mama m nọ masị na ọmụ wale ya ka ọnya wale m na resemblance. But of my own, ọ ka ntonitezi ka m bịa mara uru. Ọ bịalụ mbọsị ya na-asị ya nya anana. Hey, mọmị anana na ọsị na ya na nsị ya anana. Ya hafie echi ka ọ nawa. Orukwa echi ahụ nọ nsị anana nụ na anwụ. Uru ya mgbe ị ga-erite uru ya bụ mgbe ị ga-etonite. Ịghọta ihe melu mbe. Onwere ihe mmiri ọkụ dị na-eme azụ mbe. Maghị eji ewọta inu aha a na-atụ. That mmiri ọkụ got nothing on mbe. You might what ya now until you do. You might what ya kita. So iche na nwaanyị a na-emegbu gị. Enwekwelu nke m, yes, onwe nke a na-eme like nke nwaanyị pụta ọ daa gị iron apịa gị ịtara mba. Pịapụ gị skin na-arụ. Enwe discipline. A ga-discipline gị. Ma ime ihe ọjọọ, but with love. As no carrot and stick. Apịacha gị gosi gị ife ọjọọ ime. Ewere aka ekpe wee kpọkọnata gị nso sị gị nne m, nna ihe imere adị ọkwa mma. Kwe mana ihe merụ nju eme gị ụdị omume a bụ ka ị wee mata na ihe ime adịrọ mma. Ngwa nna. Ọ ya bụ na love dị. Ihe apịa nwatakịrị kwesịghị iji iwe. Because iwe ahụ iji apịa the child ihe. Ọ ga-reflect on that house help. Otu esi envision ya bụ na ịdị wicked. Mana o nwere ihe ọ ga-awụ ya esi wele iwe pịacha. Emechakwa ngwa bịa buru nne gị. Ngwa wele anụ nka. O nwe akwa ngotelu gị. The child ga-adị confused onye apịacha meta. But train o ya. O nwe mgbe a na-etonite abachalụ mba asị m chọba ọchị. Abachalụ m mba o. Pịcha metala. Asị gị bịa buru igbo abụrụ. Etikwe gị ihe n'enu ihe ahụ ị jụrụ ajụ iri. Meanwhile n'ime obi gị ya na-asịzi. Ọkwa mụnwa bụ ihe si na m achọrọ ndị onwe onye ọ gbasatara. Abachalụ m mba asị gị ngwa chọba ọchị. Tough love. Mana ihe m aghọtara bụ house help a. Ihe melụnụ. Omanji nwa aka apịkọnata nri ọ bụgodu na ị chọghị iji ikwe wee su ya bụ ihe. Ịtọgbọ nri naanị. Ebe ụkwụ. O nwere ike ọ bụ na ha na-agba slippers apụ niile agba slippers agbagharị n'ime ụlọ. Ịzụ ụkwụ na toilet, zọbata na room, wee zọọ na palọ, wee zọbata na kitchen. A na-azụ ya enwere ike ọ bụ na ihe niile yuzu kitchen and that day na-azaghị aza.
ificheghị efiche wee were ụtala tụị n'ala wee were ụkwụ wee mele aka were ana wee mere ikwe onye nke ọzọ mamịrị. And these are the things na-eme n'ụlọ be anyị every single day. Mana anyị amarọ because anyị decide go to overlook. Ị na-eri poison. Fe mmadụ ya sị na cancer na anya gị ma ọ n'inwe ego stomach bloating ma ofu ihe akpọkọ ofu ihe afa. I decide by yourself. The man tinye CCTV. Meanwhile, you nwere doubts about otu ụmụaka gị ma ezinụlọ gị, but even your husband, otu o si aga n'aka house help. Onye kpara nkụ arụrụ bụ ihe si ngwere bịalịa ọlịlị. Ekwukwana ma ekwu ha ekwu melụ ntị. Ekwu melụ ọnụ mana anụ ha anụ melụ ntị. Nna ha ekwu ya na-agụ ya ka egwu. You get why? Maka na a lot of us adịghị egezi radio and that's why the things dịcha like this. Anyị ama nna anụ ya, anyị ama nna understand ya, anyị ama mma what to do. And that is why ihe dịka otu a ga na-eji na-repeat itself every eke itekadị self. Every Orie market day. Ike gwụ, but Chineke meela anyị ebere, especially ụmụaka anyị na-akpọtasị anyị amara ebe anyị si akpọta ha. Ama m na adịka anyị na-ajụkwụsị ese maka ụmụaka house help tupu akpọtafa. Ije n'aka mmafa ijụọ ese ndị mmadụ na wickedness adị na the family first and there is a possibility na ya pass ya onto the child. Ọ na ebe mme ya si wee bịa na enwere lineage of wicked people. So that ị na-abata ị na-amalụ ụdị house help ị na-project to your kids. And onye ji ụkwụ azọ nni for madam ga-eri. Emesigodi ka anyị fọtụọ ndị madam na-abụ 10 o'clock ụmụaka kwesịrị na-ararụ ụlọ nke ọ bụ na ha ejego ozi from morning till night. Ejeriche wee bata mgbe ọbụla iji wee bata wee decide ya izi nwatakịrị ozi ebe 10-11 o kwesịrị na-arahụ ụra ike gwụchara ya. Anyị mechagodu akụkọ nke unu wegodo emecha mana ka anyị kwugodo maka ụmụaka na-amarọ na ihe ọjọọ bụ ihe ọjọọ na ụmata onye na-emeso gị omume ọjọọ. Na people dey make people change eziokwu mana ihe ọjọọ bụ ihe ọjọọ mbọsị ahụ ejide gị ka ị na-eme omume ahụ nwezikwa onye ga-ajụ gị ihe madam gị mee gị. Except na ndị yad ndị ogbe amalụgo na madam dị wicked gị nwe na onwe gị na-alụsị ya low-key otu ị ga-esi lọsa nwa ya n'ụlọ, which is still not good. Onweghị anywhere two wrongs ever make you anything right. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347. More also use check m na YouTube na Volt Odenigbo or na Facebook Volt 104.3 FM. Hello. Ka ime? No. Nna anụ ị na-ekwu gaa n'iru. Gaa n'iru nna anụ ihe ị na-ekwu. Alright, jisi ike ka ịkpọghachi m azụ ọ bụ na network na-enye gị nsogbu. Jisi ike ka ịkpọchie m azụ 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ka ime? Hello. Agwa ka m ma jụ na anụ ihe m na-ekwu.
Ka afa gị na-ebe isi akpa anyị. Nnọọ, Ekesin, gaa n'iru. Hmm. Mm-mm. Mm. Gaa n'iru. Nna anyị na-ekwu na-aga n'iru. Gaa n'iru nna anyị na-ekwu. Okay, just ike kikpọghachi maazụ 07060485853 makpọ na 09155708347. All right, 07060485853 makpọ na 09155708347. Hello. Hello. Kekime. No, ka afa gị na ebe isi akpọ m. All right, okay, Chukwu, no. Hmm. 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 Hmm.
Mm. Bless you too, Dalo. Dalo. Okay. And ọbụrụkwa asị enwekwara eziokwu except like I said na ga-ajụbazi ese tupu achọta house help because enwere ike ọ bụ na wickedness dị n'ezinụlọ ahụ isi achọ ịkpọta house help from. But onye ọbụla ị dị kind to, I'm telling you, reciprocate the same energy. Hello? Ekesinụ nnọọ gaa n'iru. Ịma na ịkpọbugo. Ọkwa nke nya ọ nọkọta nnọọ pụọ na fonu m. Gaa n'iru. All right, Dalo so. Ofia ka ọ ka na-ekwukwe maka ọ na-center on kindness. Ịdị kind to onye ọbụla ịkpọtakwa n'alụ. Hello. Ka ime? Evening. Ka afa gị na ebe isi akpọ m? Nwoke ezu ike. Okay.
Hmm. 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 Daalụ sọ. So Inugonian, ihe ịmalụ ịchọ ka onye ọzọ mee gị mewie onye ahụ. Ọ bụ na o nwee a certain way ịchọ ka ị treatie gị, treatie the person. Hello, evening, ke ka ime? Nnọọ, ka afọ gị na ebe isi akpọ m. Gift. Okay, gift, nnọọ. Nnọọ. Mm-hmm. Okay. Your sister-in-law's daughter. Hmm. Jesus. Posisia ya. Ha. Hmm. Hmm.
Hmm. Hmm. All right, daalụ so. Daalụ. All right, ka anyị jee obere ka anyị jee zụchara obere afịa mgbe nna chetela azụ anyị ebidokwa ebe anyị kwụsị, and of course ihe ndị a niile bụ ka anyị wee na-amụta ihe na ya maka na nke bụ eziokwu bụ na agwa gị ihe na-emenụ agwa gị ihe na-emenụ even you sef, even you, ị ga-ashọk. Eziokwu ka m na-agwa gị. Eche m na m afụchago otu m wee fụ ebe mmadụ na-anyụnye mmadụ nwatakịrị nsị n'isi. Set enyenwa ji aka ya nwee the impetus, the temerity itinye kamera on wee na-ese the child ebe ọ na-anyụnye ya nsị n'isi. Mana nsogbu adịrọ. Anyị eje ka anyị pụta mgbe m pụtakwalụ. Anyị ebidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Cheta na nọ na YouTube, nọrọ na Facebook. Na YouTube ọ Volt Odenigbo, na Facebook ọ Volt 104.3 FM. Ndewo. Nwa bụ iche amaka efukwa na-erechasị nwa bụ ụwa mgbede afịa ka ọ kpọsara na-erekwa ma tupu nke na-eme na it's your boy Kola bụ onye mụ na-ekasa ebe a mụ na Aunty Chinazọ na Odenigbo. I nọ na Volt FM 104.3 ọ dị ebe. Behind those stop like that cruise water that's Volt 104.3 FM. This World Cup season, don't just watch the game. Experience every goal, every tackle, every celebration in stunning 4K Ultra HD. Bring the stadium atmosphere right into your living room with premium QLED smart TVs, powerful surround sound systems, and ice-cold refreshments. Shop air fryers, inverter deep freezers, air conditioners, smart home appliances, and much more at AJ Emporium for a limited time only. First-time customers enjoy massive World Cup discounts plus free delivery on qualified orders. Visit AJ Emporium today at 140 Sixth Avenue by Osondu Bus Stop or call 0706 113 8462. That is 0706 113 8462. To unlock exclusive savings, send us a WhatsApp message with the code AJ World Cup promo. Hurry now while this offer lasts. Personal my crew, zero Snapchat, zero Instagram, board. Yo, they wanna know. Volt 104.3 FM. Mm.
why you say no? Why you say no? Ojigbo, why you say no? I can never lose, no matter waiting, they come my way. Nkai melujro you, and you may also. Why you say no? When I try to fake it, why you say no? Ojigbo, why you say no? Is his name okay? But what see where is he? Kedu girl we see Prince Lamborghini Melofa je swimming maka na ibu ilu yeah yeah if any never push me to the mall still I'm putting kind of shine I do on my way leave I'm like a cow masabian a wine even like a chance yeah but dust yeah but I'm a god in the east win a circle and then fight for defeat yeah I got so many reasons why I can't give up. Ooh, don't worry, I'm working on my rap, rap goals. Chinyere place, mpawa is no. When you share the place, mpawa is no. Yeah, Ojigbo why is no. I can never lose, no matter waiting, they come my way. Nkai mere drew you, and you may your song. When I pray for blessings, yeah, why? When I share the cake, why is it no? Yeah, Ojigbo, why is it no? Ibelem nọ na kachite katama, anyị afụgo ọkụ mmụọ, fa na-achọ ka akwụ mmụọ, mana ọ dịrọ ama aka, ka ikpe ma ndị mmụọ. Teta n'ụlọ n'ụtụtụ oke ka, why is it no? Yeah, Ojigbo, why is it no? Hey yo, welcome to our beer parlor discussion. Ụwa mgbede anyị ebe anyị na-emetụta okwu niile gbasara mụ na gị ezinụlọ anyị na otu o si emetụta society anyị si na ya wee na-apụta. Ntata anyị ji maka ndị house help obi ọjọọ, ndị house help obi ọkụ, ndị house help na-enweghị obi umeanị, ndị house help isi na-enwu ọkụ. Ahụrụ m ifefa na-eche. But thank God for CCTV and thank God for the spirit of discernment because a lot of mothers or a lot of madam bụ ndị bụ na ha nakọta ofu obi fasifa ngwa set go do your camera tinye your recorder jegodu jee mala ife nwatakịrị zuru ozi ihe ọ na-eme tinye CCTV adị ama a lot of us bụ ndị bụ na nke CCTV a bụ na you need edi record taa hapụ record echi so long as it is working it is recording. Onwe ndị bụ na before record apụọ ya nọcha 1 week onwe ndị nke ha bụ 24 hours onwe nke ya ije 1 month later ife ihe niile mee in a month mana inwe house help ikwesị every minute or every hour ka anyị bụ ya na ịbụ a very very busy person at least every 24 hours if nenekete ihe mee na be gị that one at least it does not fail so long as all the active and it is working because I promise you mbọsị ya asị ka iset camera or ka iset recording nweke ọbụna the worst has already happened so kama ị ga na-eche mgbe the worst ga-happen why not set up CCTV why not set bido n'oge kịta ọka bụ gboo ịnọkọta iduru nwa gị nwe house but every eke market day nwa gị na-aya arụ every eke market day nwa gị na-aya arụ ahụ ụmụaka iche na ọ dị normal my dear brothers and sisters mgbe mpempe amarọ na m eje zukwe hospital m na-arụ aya zukwe m ihe ọ na-ayazi ụmụaka kịta sometimes ọ bụrụ normal alụ sometimes ọ bụrụ ife onye idowelu n'ụlọ tinyelu nwa gị n'ọnọdụ ya
nke ọbụla ọ pịanyere ya eze mgbu pịanye arụ ọkụ nye ya nsị ofu ihe emebi ya n'afọ ịnọkọta nwa ga na-agba n'anyụ eje hospital next week ihe na-eme ebidokwa so ịgbalụ okwu na ụka ọsọ why not set up what's it called CCTV you check at least house the first month monitor that house you keep monitoring because ihe na-abafa n'isi mara mgbe ọ ga-eji wee banye anyị ga-aga n'iru ka anyị pikie call anyị and mechekwa messages anyị na YouTube nke Brain Charles Chukwuma Sim. Good evening, Auntie Chinazo. Good God will continually bless you at all times for your good work. Amen. Chinazo, some girls these days are totally wicked because they are evil, they are satanic agents. But they are witch and practice it on those that they feel are on capacity of Babylon. Beware of these young girls around you. They are practicing witchcraft and killing your soul every day by day. Okay, amam no ihe I can ekwu ka amam no ihe na-ekwu ka anyị na-ekwu Brain Charles, but then be careful. A house help can be a boy, it can be a girl. So be careful with both of them. Then Onye Jekwa Cecilia Dalo, so good evening at Chinazan Odenigbo family. My dear, things are happening every day, new evil. May God deliver us. Amen. Deliverance ka anyị ga na-ayọ n'aka Chukwu. Amen. Amen. Dalo so. Hello. Ka ime. Ka afa gị na ebe isi akpọ m. Mọmi Uche biko pụta na ebe ịnọ na redio gị pụta na redio. Nnọọ Mama Uche. Hello? Alright, just keep watching my 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello? Kekime. Hello, Kekime. Alright, 0706-048-5853. Hello? Kekime mgbede ọma. Ka afa gị na ebe isi akpọ m. Nnọọ ezi Igbo gaa n'iru. Ejide ndị nke ejidekwa ndị nke ejide. Yes, ejide ya na CCTV dị. Ejideche ha CCTV dị ma ndị nke eme na vidio. Onye bụ the idea. Ụfọdụ n'ime ha nwere ike ịfụ CCTV kamera ha mara na CCTV kamera nwere nke ha ma. Daalụ sọ. Daalụ. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Hello. Good evening, Kekime. Oh, Ganir.
Afford nwuo ya. Ka ha nwee ike afford nwuo ya. Daalụ. Alright, unu anụgoni ya. Yes, mana ịma na ihe dị n'ihe buying and selling na-abụ otu ha shi wee gote. Ịghọtago? The only thing nwee ike ịyọnwu bụ installment. Unu enwe ike ime 3 times installment or 4 time installment. Ka ị nwee ike kwụchanwu ụgwọ the CCTV, because I'm telling you, all the very, very important. All the of utmost importance na inwe this CCTV na be gị. Maka na ife ụmụaka na-eme kịta to your home, it go shock you. Ọ ga-shock gị. So ọ dị very, very important. Mana ihe anyị nwere ike ime nwụ gịnị? Ị nwere ike 4 time installment na ha n'isi na Volt FM. Isi ya n'isi from Volt FM. Ịghọtago? Mana ọ ekwuchi iwe buru wee bịa mail gains, because installment is free. So, hello. Alright, so igolo for mail gain store free depending on your location. Ọ bụ na location gị tekwela aka, ị ga-akwụ ụgwọ o. Either na ekwuziri ụgwọ moto na ekwuru ụgwọ, ha kwụọrọ gị ụgwọ moto, kwụọ ụgwọ workmanship. Mana ọ bụ na ọ dị nso around, ọ ya ka o ji wee nwee demand wee nwee 2 locations. O nwee 2, nwee 1 na Lagos. O nwee 2 n'Enugu, nwee 1 na Lagos. So ọ bụ na ị chọrọ ya na Lagos, 58 Gospel Plaza, Alaba International Market. Ọ bụ na ị chọrọ ya n'Enugu, shop 13 Power Plaza, the new Power Plaza dị na Ogui Road by Ogui Police Station. Then ọ bụ na ị bi around Akpanike, Transekulu, ijewe na shop 13 Guzonta Plaza by St. Philip's Bus Stop. Nowas ka esi abịa. Emesịa ma share the number ọ bụ na ị chọrọ, because the issue bụ na ị kwesịrị echi ya. So this is the number. Ana m emekarị add on Saturdays, but a lot of us anyị adịghị anọ. Is either na anyị nọ n'afịa or na anyị dị busy at that time. But this CCTV thing dị very, very important. Ọnya mere anyị ji ebute ya n'ije afịa. So ọ bụ na ị chọrọ the number 0916-630-1384. 0916-630-1384 more 0904-563-5425. Hello.
Hello? Alright, there. Ama m ebe onye nke a vu m aga. O mebufee m ama nna m buru m jee ebe m amarọ. Alright, so ka anyị check our messages. Ka anyị ma na enwe message na Facebook. Hello? Good evening. Mami Uche ịkpọchila azụ. Nna anụ ị na-ekwu gaa n'iru. Time adịrọ. Adị m mma nnọọ. Mami Uche, ka ebe isi akpọ m taa? Nnọọ, gaa n'iru. Nnọọ, gaa n'iru. Nsogbu adịrọ, gaa n'iru. From whole, Chero, from the whole ka o si agụlụcha anụ. Oh, ka ọ dị bye yo. Ife na-emekwa. Well, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Ama m ihe ọzọ nchọsikwa ka m kwuo, but ọ bụ na ife niile ị nụrụ dị gị mma na ntị. Just keep na-akpọta ndị house help without dress and ịkpọtacha ndị nke ahụ iche na ịjụta gị ese n'ishifa etinyekwana kamera. Enwekwana strategy otu isi eche ka ife na-eme na be gị, otu o si aga na be gị. Nye nwekwana ihe email until one day buru ozu nwa gị. Ọ bụrụ gịnị maka house help gị mgbe anyị chọwa iron ị ya adị ya ma mmiri kandụl ị ya atụsị ya, kama ọ ga-eru otu ahụ kpọnalụ nwatakịrị ahụ nne na nne ya, because nke ọbụla imekwanala as an adult ihe eje nga. Nwatakịrị house help nke ọbụla o metekwana, nke ọbụla imetelu ime gịnị o ya eje nga, but meanwhile ihe emebichago.
so before ị chebe ka ihe mebie, why not gently jiri aka gị kpọnalụ chọpụta ihe ndị a n'oge, because imagine na gị na mmadụ ebigo 1 year or 2 years 2 years after ka ị bịa na-achọpụta na this girl na-eme gị ewa, onye ma ihe o mebere gị na mgbe o bido mebie. So why not ịnọ on the know, tinye CCTV be gị, jee jụọ ese tupu ịkpọta house help. Ọ dị very important. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ na oriri ama ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ for real, anyị agụ mile agbacha egwu ọ na-anụ ukwu mgbe ị kalụ nka ka ị ya aghọta ije. Ndewo, ka emesịa.